ihe ndị Igbo nọgazina o metụta onye Anambra dada ha, o weta ihe eji mara ndị Anambra, ya emetụta Imo steeti dada ha na ihe eji mara ndị Imo steeti. A ga-ahapụ ọzọ kọwa ọzọ dị afọ onye ihe na-emetụtara onye Igbo anyị. Ana m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọmza ya sị mgbe akụkọ na ogbotere ya ụmụnne n'ike agwụle ya sị m na 2013 ka mmadụ rekọmendịrị ya nwa agbọghọbịa dị mma masịkwara na ya gwa mama ya na ya ahụ na nwa masịrị ya dị ya mma n'obi ya chọrọ ịlụ n'ihi na ya arọ n'ụlọ ya arọ na ụlọ elu ma anọ na-eme ọfụma na ya chọrọ ịlụ nwaanyị. Mma ya sị ya na nwata nwa agbọghọbịa ọkwa na onye ebe ya gwa ya onye ebe ọwụ. Mma ya sị mba na ụmụ agbọghọbịa obodo ahụ na-agwa ha anaghị adịcha mma na ha na-agba n'ezi. Mma ya wee kwuo ihe ọ maara gbasara obodo a nwa agbọghọbịa ahụ anachi ya sị mma ya mba na onye nke na ọ dị iche. Mma ya sị oke mgbe ya hụrụ na ya ọ ga-anọra mma ya 3 weeks na-enweghị nsogbu ọbụla, no complain. Mma ya akpọ ya sị na kele dịkwa iche na gwa nwoke na ọ dị mma na ya lụwawa na nsogbu anọ na mgbe ọbụla o jikere na a ga-aga mee ihe ichie. Ọ ya ka nwa anọ lụtara mgbe ahụ Blackberry na-egwu ya zọrọ ya Blackberry iji kelee ya n'ọnụ na ọ nọrọ mepụ ihere mege mma ya obiọma. Ọ ya ka o ruru na 2013 ya lụọ nwaanyị nụtara kwa ụgwọ ichie. Mma ya enyewe ihe nsogbu na ya agba akwụkwọ n'ụlọ ụka ya sị mma ya na mba na-enwe ihe ndị ya chọrọ imegasị before agbamakwụkwọ na-ebido. O ruo 2014 ya na nwa anụtara gbaa akwụkwọ. Ọ ya ka eruru na ya amaghị ihe ya gaga na fon ya hụ na enwe onye na ya bụ mege chat mege nnọọ na chatịrịwa ya elede gụọ dị chat ihe ọhụ ganga ahụ ọ dabaghị adaba ya ga-eripọtụ ya to witness ha akwụkwọ na onye rekọmendịrị ya this lady. The lady akpọ nwunye ya banwara ya elu dịka ihe nwaanyị nọ na di ekwesịghị ime otu ahụ. Ọsọ nwunye ya go nwe ihe jikọrọ na ya na ya bụ na ọwụ ex ya na ode chat na oriju ha afọ na nwe ihe dị otu ahụ ka aha aga adọ ya ọdụ ka aha aga. O ruo na 2021 na-aga 2022 ya amaghị ya gara ime ndị na fon ya hụ akwa na o nwere video chat with that same person ya na ya abụọ kpụrụ ya na ya abụọ okwu. Ọ sị na enwe ihe jikọrọ ya na ya na the person ka na-akpa this time video chat ya gwa enye nọmba that person ya ajụ na ọ ga-enye ya sizie fon ahụ ya emechakwa nyeghachi ya fon ya. By then ọ mụrụ na ya ụmụ abụọ ofu nwoke na nwa nwaanyị ka ukwu na aka. O ruo na 2023 na-enwe ihe ya chọrọ ịgbakọ ya were fon nwunye ya nụtara ka ya were onyere ya aka ịkalkuleti ihe ya chọrọ ime. Nwunye ya gbavu ka egbe zobiri ya fon nụtara ya jụọ nwunye sị otu o si azobiri ya fon n'ụdị ahụ na ọ gịnị na fon ahụ o ji otu ahụ a na-azobiri ya. Ya were iwe ga zụọ fon ọhụrụ sendịara mpa nwunye nwoke na vileji gwa nwunye sị ọ ga-ala be ha ga-ahụ nna ya ka mpa ya nwee ike tọọ ya ọdụ. Ọ ya ka o lorutere mpa ya dọọkwana ya ọdụ jụọ ya sọ gịnị nwe ihe a di ya ka ọ gịnị kpatara ọ naghị ekwe ka wee metụ fon ya ka ọ gịnị nwe ihe ozoge n'ime marriage ọ nọ n'ime na-ezu ọkpụrụkpụrụ. Ya gwawa mpa mụrụ ya dat na enwe ihe nwanne ya nwaanyị sendịrị ya problem ya na di ya na-enwe sendịrị na ọhịa kpatara nụ ya ejiri achọ ka mmadụ gaa na fon ahụ. So mpa ya dụchaa ya ọdụ were fon ya zụrụ ya ọhụrụ nye silekwa di ṅụ zụrụ ya ọsọ ka ochie ahụ a ga-eru ha n'aka ya were nna ya were fon ọhụrụ ahụ nye. O ruo n'Ọgọst nwunye ya lọghachita bak ya decide ya na ọ ga-aṅụrụ ya iyi ihe na ọgụga na ọ ga-aṅụrụ ya iyi na nwoke ọzọ rekwala ya elu. Mana ụmụnne ya banwara ya sị ya hapụga iyi ahụ ọ na-ekwu okwu ya na ebe ya na-eji anya ejide ya na nwunye na ọ dịghị necessary na ya hapụ ebe ahụ ya forgetkwa. O ruo na 2024 ya decide ya ime travel to one of the African countries. Ya erute ebe ahụ na-akụ akụ na-enwe setback ihe anaghị agara ya nke ọma ya na-agba mbọ dịka dị mkpa anaghị agba mbọ ya like hote ihe isi agagara ya ya eme nga ike kwere ya decide zie ịlọghachi back to Nigeria. Mgbe ya lọtara ya wụ na ije ya manyere n'abalị ka eji lorute n'ụlọ ya n'ihi na ebe ha bi n'ọya nwa arụkwara ya n'abalị ka eji lorute notice na nwunye nọ na phone call and onye na-ekwughị ewu nwoke. Ọ ya ka ya confront ya jụọ sị ọ bụ onye ka ya na-enekwu dị surprised ịhụ ya n'abalị ahụ na ọ ga-agwarịrị onye ya na-enekwu na onye ka ya na-enekwu. Mgbe aka nwunye eji hụ na anya ya chana red ọ bịa confess gwa that na onye ya na-enekwu na phone na ọ customer ya. Ọ bịa kọwaa customer ahụ ọ wụrụ onye ya maara ya gaa n'ihu gwa na n'abalị a ka ihe niile ga-end na ọ ga-agwa ya other things ọ na-eme na o kwesịghị ime because ọ gwacha ya na o nwere ihe na ya ga-eme n'abalị a na ọ ga-agwarịrị ya everything ya nidere nọ. Nwunye ya bịa gwawa ya sakwa mgbe ahụ ọ nọ outside Nigeria na ya kwere ya na ya kwuru na phone ya gwa na o nwere ihe ya chọrọ ịgwa ya si ya gaa n'ihu.
were sị m na o nwere onye lara ya, nsị ya kụrụ onye bụ ya lara ya, ọkwa m onye lara ya. bụrụ na ọ na họteelụ ka ọ directịrị ya bịa rutezie na hotel room, the man etinyere ya ihe na mmanya ọ ṅụọ, the man arịa ya elu, ya sị oke ka ahụ wan ya gaa n'ihu na ọ naanị that man rịrị ya elu, na enweghị nwoke ọzọ rịrịla ya elu. Ya jụọ esi kedekwanụ maka ex ya, ọ sị mba. Ya jụọ esi ihe ọ naanị eziokwu niile ọ nwere ịgwa ya, because after confession ya n'abalị a na ka ebidokwe n'isi, nwunye si na ọ naanị eziokwu ya maara, na ọ naanị ihe ọjọọ ya mere, na ọ naanị otu nwoke ahụ ihe rịrị ya elu. Ya sị oke, ya weta mmiri ya gbatara from deep ocean, weta olive oil, weta other items, meta ọbara nwunye ya, meta nke ya, ha agba ndụ, ha agba ndụ. Nwunye ya ṅụọra ya iyi na going forward ya ga-emezi ihe dị otu a, na ihe niile ya kọkwara ya na ọ gwụla ihe mere na otu o shiri mee, na ihe ya gwara na ọwụ dị whole eziokwu ya maara, na enweghị nwoke ọzọ riri ya elu, ya na nwunye ya agba ndụ. Were azịza ochie zapụ ihe ochie, were azịza ọhụrụ zabata ihe ọma. Emechaa ya na ya mechaa ihe niile ha mere, ya sị ngwa na ọ ga-abịala gaa gwa mama ya, kọrọ mama ya ihe a niile o kwuru ebe a. Nwunye ala ọ ya kọkọchara mama ya ihe niile, mama ya sị ahụhụ ọnụ eji akpọ ya kọrọ ya ihe ka finally ya jụọ mama ya ọ gịnị ka mama ya nwa ya kọrọ ya. Ya chọpụta na agbaghị nkewa eziokwu, na nwunye ya gwara na nwoke ahụ riri elu na hotel room, gwazie mama ya na the man riri elu n'ụlọ ya. Mama ya bidoro rịọwa after everything ka ahụ eburuga na e nwere one lady mgbe ya na-arụ ụlọ ya, ya na ya dị na mma na ma emechazi the lady a na-atụpụkwara ya ọnụ, the lady ruo otu esi ewere obi nwoke confront ọjọọ ọsọ gịnị ka o ji change, ọ gịnị ihe ya mere o ji behave like this. The lady agwa ya na ya eji agbaga asịrị, ya sị gịnị ka o mere. This lady akọcha everything, ihe niile ya na nwunye ya kọrọ n'elu bed, ihe niile ya kọrọ nwunye gbasara that lady na ọhịa dị lady kwuru. Ọ dị lady selekwa n'otu ochie nọ, ọ sị na one boy na-eme POS ka ọ ga ihe niile. The boy na-eme POS ọ wụrụ one boy na-abịa na shade ya abịa emebi ya, repụta ego nye the boy, mechazie ya like chara karata the boy, achọọ ya ya ma na that boy nwere ihe ya na nwunye na-aga. Ya rịọ the girl si eweli iwe, rịọcha the girl ka aha aga, ya were iwe na ọnụma ga ripọtụ nwunye to that same lady recommended ya si elekwekwe nke ahụ ugbu a na ọkwa ihe ya na nwunye kpara n'elu bed ka nwunye bupụtara isi, o butekwana ya direct onye ejiri ka na one POS boy, the boy na-eme POS na ya ama ihe jikọrọ nwunye na somebody a young boy ya chọrọla since na anọzi na shop ya, na ya jugodo this lady so nwunye ihe jikọrọ ya na that boy na-eme POS. The lady their witness etie si gịnị na ihe nke ọkọga gịnị kpọọ nwunye bawara jụọ so gịnị ka o ji behave, gịnị ka ọ na-akọ. Nwunye ya dina ya na enweghị ihe jikọrọ ya na that POS boy, na enweghị anything jikọrọ ya na ya abụọ, na ọkwa dis ọkwa ya kọrọ gbagelu ya kọrọ. The woman na jụọ esi n'isi ọ dịkwa ya mma na ihe na di ya kpara n'elu bed ka o were ga akọgara a young boy na-alụbeghị nwaanyị, a young boy obere nwa to di ya, na gịnị jikọkwara, gịnị ka ga-akpagide rute n'akụkọ otu a nwunye ya kọrọ gbagelu kọrọ defend cha onwe ya. Ekwucha nke ahụ aga, o ruo na this April last month a now, ya zọrọ nwunye new phone, zụta ọkụkọ ha ga-eji ime ma birthday ya ma Mother's Day ya ga-eji celebrate nwunye ya, na anya phone ochie ya were new phone nye na nwamba nọ mza ọ ya ka ya nọ phone ochie nwunye ya nọ ntara ya eji ka ya gara n'ime na chọpụtazie na that POS boy, that boy na-eme ihe POS Nkwada boy ya na-alakwa nwunye m. Esi gịnị confront nwunye n'iwe, nwunye ya gwawa yes that serves you right, next time mara ka esi treat nwaanyị ọfụma. Ya sịlekwa nwunye ya na-emere ihe niile ya na-agbaghara mgbe na-enweghị onye nwere ike ịgbaghara ihe o mere, na ọ gịnị particularly ka ya na-eme nwunye ya send ya packet na ọ mara ihe awụ ihe mere na ọ ga-akọrọ ndị nwe kọkwara ndị nwe ihe butere okwu ebe a nọta. Nwunye alawa ya were opportunity ahụ gakwuru the POS boy, were ọkpọkọ ọchịcha ya zen ya n'ọnụ ihe ya kọrọ ya, gbuchaa ya ụwa ọchịcha ya anya, n'ihi na Chineke gọziri wite ọkpụkpọ aka. Ya gazie na police station ga report onwe, make entry abịa mee the boy arrest ka ya mara ma nwunye o jikwa anya ya emeghe ihe o mege. Mgbe emezi the boy arrest ka the men okwu bịa bịarịa ya ghọta na nwunye eji anya ọcha ya mee everything o mere. The boy na my wife na her eye, my wife na-esipụ nse the boy akụkọ nnụrụ ka nkụ. Ụmụnne na-akpọ onye ihu na onye aza na-akpọ a na-arịọ ya ya lọta jụọ nwunye si nwere ihe ọzọ n'idiri kwupụta, na enwere ihe ọzọ kwesịrị ịgwa ya before na-aga aṅụ iyi, na enwere ihe ọzọ n'idiri confess na confess ya yigbo before ọ gawa n'ihu agbara. Nwunye so ọgwụla na enwezi ihe ọzọ ọngọ ọha na enweghị ụfọ na ama na enwekwe ya echetekwe na ya ga-emekwe ka ya mara na ihe nwunye ya gwara ya ihe niile rere ya ga-eji menwu na nwunye na ọ ego akpa ya ka asọ ga-eji azụ ya kwa ego ekwanụ ka o jiri zụọ ihe ndị a niile. Ya gwa nwunye tupu ọ gawa n'ihu agbara ga-enwe iyi ndị a si kedịkwanụ maka this
kwakịrị kwa video chat na-ere nụrụ ụmụ nwaanyị ugbu a na enwere nke o mere nwunye ya si mba na God forbid na enweghị nke ya mere ya so okay o ruo on the 27th of April ya na nwunye ya lọtawa after ha ọ gbachara ndụ mee ihe niile amachacha ya ahụ mechaa ihe niile ha lọtawa biwekwe dịka di na nwunye ya amaghị ihe mere gaa na fon ochie ya hụzie vidio nwunye ebe ọ na-emeta onwe ya aka gbapụga wedding ring ya na-emeta ofere onwe ya na obi ya fuo jaa achịcha onwe ya na-awụ onwe ya ya sị ya elere vidio nụtara gaa fọda hụ na vidio ka nkụ ya jụọ nwunye si ka ihe dị ihe a ka dị ihe nwunye ya sị na ọmụ ya jọsọ na-elele otu esi ekpaji ukwu ya na ya jọsọ na-elele onwe ya ya sị nwunye na ọ sendịrị ha mmadụ vidio ya sị mba ekwucha nke ahụ aga ya bịa hụ ọdio note nwunye ya chat ya na ndị ọzọ bido gụnwa ya ọ ya ka ya na-agụ ya nwunye ya nara fon nụ ntara ya gwa nwunye sị oke ihe okwuru ebe a dị mma ihe okwuru ebe a ka ya nara gụrụ na-agbada nwunye azobia fon nụ ntara delete the whole thing ya jụọ nwunye sị ka ihe mere o ji delete this audio ma ọ bụrụ na ọ ma na nwa onye sendịrị vidio ndị a na audio ndị a nwunye agwa ya na ihe akpọghị ebe ahụ na o rere ure na ntị na ọnwụ ihe o kwesịrị ịnụ ya ha agba ya gharị ya kpee enyi ya nwoke nọ na Lagos mara ihe kọmputa anya kọmputa kọwara ya sị biko na ọ na mmadụ delete something from video na-ele otu ya ga-esi enweta enyi ya nwoke enye ya idea ebe ọ ga-aga na fonu na otu ọ ga-esi nweta deleted items ya gaa dị ga hụ ebe ihe a niile nwunye delitiri ebe ọ nọ ebe a ka ya baziri hụzie na actually na nwunye na-esendịrị ndị some men ọtọ ya ihe the same thing ya jụrụ before ọ ga ṅụọ iyi ọ sị ihe dị otu ahụ adịghị ọ ya ka ya bịa jụwazie nwunye confront wee sị ọkwa isi na enweghị onye sendịrị destin ka ihe iji tụcha achị niile ya jụọ ya ihe niile nke weziokwu gwa ya nke weziokwu ọ gwaghị ya ọ gwaghị ekwu nke weziokwu ọ ga ṅụọ iyi nwunye ya sị na ya dị sorry na actually ya sendịrị some men ọtọ ya o mere na o sendịrị onye nke a nọ ebe dị ụtọ na ọmaghị onye ọwụ na o sendịrị onye nke na ọdụ osi mere o ji nchọ ka m gee datin onye mere o ji wee wipe datin ya sị the same kwakịrịkwa the same ọtọ vidio kwakịrịkwa ya rere mgbe ya na-anọ na Naịjirịa na onye atọ nene ọ mana ya anaghị achụ nwaanyị na ya awụghị mmadụ nwaanyị na ya nwere respect for marriage ya hụkwara nwunye ya n'anya na ọ gbatara na ya ọtọ ka ya na ya abụọ ka ya were nweta onwe ya sị gịnị ka ọ na ya mere ọ rara ya ahụ na ọ small professional na distance so ihe ọ na-eme na-esendịrị ndị mmadụ na ọ ebe a nọ ugbu a after iyi niile ọ ṅụrụ ike akwụrụ ọtọ ọgwụ ya ụmụnne m okwu ekwule kwucha ihe agba m n'isi tem m sị ya nwanne m nwoke ya sị nwaanyị mere ihe niile a ịkọrọ ebe a ekwesị ka ya na nwoke ahụ biri ọzọ nwunye gị mefere emefe for the first time kemgbe m ji mewe program a isi nwoke lewe anya n'ihu sị marriage a kwesịrị ka akọkacha ya o kwesịghị ịnọ ama m ihe ọ ga-egwenụ iji mata that na nwaanyị ahụ ahụ ọṅụ n'anya ọ like hụ love nwere no respect naanị ama ihe ọ chọrọ bịawa ebe ị nọ ihe ahụ somebody tụgidere achị tụchaa achị nọrọ n'elu achị gaa n'ihu agbara gaa ṅụọ iyi si na ihe na ihe kwuru na ọhịa ya madebere na ọwụ nga ọha emecha ya wụrụ na ọwụ nga ọha o doro anya na nwaanyị a gị na-ebi ṅụrụ iyi and iyi ọ ṅụrụ ji ya ọ tọrọ achị ọkwa ka ị mara ihe ịbajiwe n'ime na otu isi aba aga m asị na hapụrụ ya ebe ụmụnna ya ka ọ nọrọwa ya na ha nọrọ ka ịkpakọ onwe ha ọnụ ya asị m na nwaanyị mba nọ na ya na-ebi nga ugbu a m si esi gịnị na ọ ya na-ebi ya na ya bụ ọka bika dịka mgbe gị na-ebi lekwana ihe ị kpọwara that means ị gbagharala na ị na-emuvuole on na ya nwekwara ike itekwu decision na mbiko na mgbotowara ya mba ụwa nso nna m ya sị aga m agboto ya mba ụwa mana imetega ama m ejikwa anya ṅụ mana ihe isi m gbotoro mba ụwa aga m agbotoro ya mba ụwa mana ị wụrụ nwanne m nwoke aga m agwakwa ihe m gwaga n'ugbo kwa ihe m gwakwakwa nwanne m nwoke enweghị nwaanyị mere ụdịrị ihe a kwesịrị ka di ya ahụ gaa n'ihu ya na ya abụọ biri nwaanyị a na-atụ asị too much and ọ na-eme ihe na o kwesịghị ime ọ rụrụ ala pụọ ezi elu nọkwa n'elu ya otu ọ gịnị abụọ na ugbu a otu echi ọtọ nwunye nwere ike ịgba n'ịntanetị somebody bido blackmail way or something ofu ihe doro anya wụ some of these people na-eme kwakịrịkwa vidio eme ha esevuo ya mgbe ifiliri na irelax ala ichefuole ha ewere ya bịa blackmail nwunye nwe mefere emefe and ọkwa ya na-eme ya na-agụ ị chọrọ ịgwa m dat na ishi nnọọ ala bekee lọta jụọkwa nwunye ngwacha ya agwa na mmadụ riri ya elu gị nwee mind esi ihere weta ha akị bekee meke ọzọ were ọbara such woman ọra gịnị ya bụ na-agba ndụ nna m nwaanyị mere ụdịrị ihe a enwe ihe nwaanyị ga-eme asị mgbe ahụ eji agaje n'ihu agbara gịnị ya agbala ndụ ọtọhụ ndị ụmụnne na ụmụ agbakọ kpọrọ ha gaa n'ihu agbara gba ndụ ya emechaa gwanụ na ya echetakwa na ya ga-agwakwa gị that means ivu ihe onwe ya emene too much nke ọ na-aga echetalizi ihe ọ nọzi na-awụ ya echetakwa ya gwa ngwa na aga m agbotoro ṅụ mere m vidio ọtọ chọrọ ka m shi mere m ụmụnne m ọha ọsọ m bịa gbotoro ọnụ ka enyere m anya gị mara na obi m bụ obi m udo dịrị ọnụ